Igbo ndị ọma njem ọnụ ekene m unu wee na-anabata unu n'ebe ahụ bịa mụta Igbo, ebe anyị na-akụzi ihe gbasara omenala Igbo ndị anyị kwesịrị ike ịma, ndị anyị chefuru echefu. Ọ bụ tata bụ izi na-afụ m, ana m asị gị nnọọ n'ebe ahụ bịa mụta Igbo, wee na-asị gị gbaa mbọ ka ị na-esonye anyị n'ife anyị na-eme, ịgba mbọ na-atụsa nkụzi anyị dị iche iche. N'ụbọchị tata o nwere nwanne anyị nwoke jụrụ m obere ajụjụ ya wee bụrụ kedu oge nwoke kwesịrị ike ibido wee dinaba nwunye ya, ya n'usoro esi anụ nwaanyị, kedu mgbe ọ ga-agba oluo nwoke wee bido ya na nwunye ya dinaba? Maka na ihe a bụ ebe anyị na ndị oyibo kpọrọ argument, ebe anyị na-arụrịta ụka, ka a sị na o nwere ofu fada na onye nwa dị ime, so wee sị na onye ha agbụ ya akwụkwọ ya eyi ga ya eme nke wee na-asị m na ihe fada mere na ọ dị wrong, na gịnị onye fada ga-eji wee mee ya, na after all na-emegwa ego nke nwaanyị. Ya bụ ụdị ajụjụ a ajụọ m ya, ana m ebe iwe ọnụ ebe iwere azụ ya, maka mụ ọnụ m bụkwa onye ụka ama nke o si adị. Mana tupu m gaa n'iru na ịza ihe a maọbụ inye nkụzi ya na ya yi, m ga-ebu ụzọ yọọ gị bụ onye na-eje ụka na ọ bụrụ na ị na-eje ụka, ikwete na ị na-enye a ikwete n'ime obi gị niile n'ụka ka ị na-eje, biko gbaka arụ na-eso nkụzi ụka a. A sị gị na nwunye gị agaghị adị ime, ya dị n'ime, kedu ihe a na-achọ n'ike ọgụ na-abụrụ azụ? Mgbugbu ya atọ atọ dị mma ịmụ ya mvọ. Ị na-eje ụka asị gị mgbede otu ya nata olili ikwete, mgbede otu ya eme nke a ikwete, mgbede otu ya ibido nke a, ka ezi nke gaasị ya bụkwa ajọ ife. Ị ga-amakwa ihe ahụ ụka na-akụzi, ụka ahụ ị na-eje mmechichichara ihe niile ha na-akụzi. Nya bụ ihe nwere ike ikwu maka nke ahụ ufenyere ya. Mana abịazie n'ihe gbasaziele na-eji omu n'ọdịnala Igbo, kedu mgbe ọ ga-abụ oluo nwoke ebido dinaba nwunye ya? Nke a dịkwa iche ma na ọsọ ụka na-akụ otu o kwesịrị ike isi wee dị. Ọ na-adị eje ebe nwaanyị jekọwa kpamkpam, kụcha kpamkpam, mbọsị eje kụ kpamkpam, nke nwaanyị na-adị eso nke nwoke were aja anawa. Mana ọrụ ube nke nwoke akụzibugo m ihe a mbụ, ọ naghị eso nke nwoke were alalụ, ọ nne nke nwoke ka ọ na-eso eje alalụ n'ime ụlọ nne nke nwoke. Ọ bụ na nne nke nwoke anọ, ị mara na ụmụ nwanne nke nwoke ndị nwaanyị ka nye na ha ya alalụ n'abalị ya. Etu esi eme ya mgbe gboo. Naanị mbọsị ya ya emezi ego nwaanyị ahụ, nke nwaanyị ya abata jekwanụ ka o soro nne nke nwoke lalụkwa ka o si alalụ. Nne nke nwoke asị ya, nne ọgwụkwa ebe a gị ya alalụzi n'abalị a, ya eje bakwugozie di gị maka gị na-emegwa ego. Ya ịchọ ka nza ga ajụjụ, ma na mbọsị ọnụ ị mere ego nwaanyị gị jee libe na gị nwe ọ ihe omeni. Mana ịchọzie ka imetụ ya mma, ma na ịgbacha nkwụ, ịgba nkwụ abụọ iwu na ịgba nkwụ iwe dinaba nwunye gị, no. Mana ọ na-echi imetụ ya ọfụma, imekwa anya otu ahụ ọ dị mma. Mana imekwa ha ego nwaanyị, nsị gị na ọdị nwezi ihe ịgba nkwụ bụkwa n'ụgwụ. Ịgba nkwụ mbọsị eji enye onye ọbụla okele olu ya, hapụchazi ihe a na-eme tata. Nwa abụrụ nwa ofu onye ka anyị si malụ. O nwere ike mama Uju ejebe afịa, nwoke abịakwa na-azụ n'obi ya, agbata obi ya wee fịa
osi ebe a wee dọla Uju aka na ntị dọla Uju aka na ntị dọla Uju aka na ntị si akwa maka mmadụ ya nọ n'ụlọ. Mama Uju wee bata Uju bebe na agbata obi fe na ọ tọrọ ya aka na ntị. Mama Uju wee duru Uju wee jee ebe agbata obi fe. Gị nke iji dọrọ nwa m aka na ntị ọ sị ịpụrụ na ọ gwaghị gị na o nwere nwata nwoke ya na ya kwana n'azụ ụlọ. Mama Uju wee si ebe a wee kụrụ Uju ụtarị kụrụ Uju ụtarị kụrụ Uju ụtarị kụrụ Uju ụtarị na etu esi eme ya. Kịta ozi mind your business. Is it your daughter? Mind your business. Oh, mind your business ya ka isi na anya ji wee dị anya ụtọ ọ dị anyị tata. Mgbe izizi onye ọ na-agbakọta aka gbara azụ nwa ọnwụ na ọsa nọ n'ụlọ ụzọ nwanne ya etekwala ya nkwụ etu esi eme ya mgbe gboo. So mbọsị ịgba nkwụ ahụ ka eji ene ndị mmadụ ọrụ n'ọzụzụ fa zụrụ nwa anwa. Ndị ụmụnna nwere ọzụzụ ha na-adị azụkwakwa. Ndị ụmụada nwere ọzụzụ ha na-enye, maka na ọnwụ na nna aga n'ụzọ fụ nwa ada anyị ka ife na-eme ya anya ma agbachiri nwa ada anyị. Mbọsị nwa ada anyị ahụ ya agba nkwụ eje nje ṅụọ mmanya ka m wee na-eme onwe m ọrụ etu a ka esi eme ya. Nya ada is the essence of agbamnkwụ a na-agba. Ọ mbọsị onye kpatara na sọsọ oge ndị nwe nwa ji adị very relevant ma achị ime ego nwaanyị ejekwuche ego na ya narụ ịfụka ya kpọrọ nna nke nwaanyị pụọ n'ilo. Ihe ji apụ n'ilo a ka ama na obi adịkwa ya maka nke ahụ nke rutere ihe ọ na-achakwa ha nke a ndị nke ọzọ wụzi agbachara nkwụ a na-enwe nke a na-eke ihe nwa mana ndị ụmụnna ya ekezi ma ewu anyị eweta ụmụnna ya ata ewu ụmụnna nwa ewu maka na a na-agbakọtala ọka ọnụ wee zụọ nwa ha. Ya bụ gị bụ onye jụrụ m ajụjụ ọnwụ na ị gecha ife nkụzi a ịfụ na m azara m ajụjụ gị ọfụma. Ị na-eje ụka ị gbasobe nkụzi ụka ị na-eje asazi n'ụsa nwaanyị uwe ya tata dị ọmụ ịmụ ya mbọ. Ị na-eje ụka kwuo na nwaanyị anyị ha dị ime wee gbaa agwọ mee mfe ya otu agha ọ bụ ha na ọ bụ na ị na-eje ụka ya okwe m dibe. Ya bụ anyị ga-achịkọta biya ebe a. Ụnụ amagwo na nwoke mee ego nwaanyị na ọnya nwezi ọ gbazie mbọ gbakwuo nkwụ maka ọ na-abụ ihe ama mme anyụchara nsị akapụ ihe ọnụ ọ bụla otoro. Ya bụ ka anyị kwụsị ebe a n'ụbọchị nke tata. Tụsara anyị nkụzi anyị gba mbọ na-esonye anyị n'ebe ahụ bịa mụta Igbo.